Ambanzu naya. Tata mbwasi nje abanzu naya. Oro sonso niru kana abanzu. Meyo kambali kinsi naya. Kwa? Kambali kinsi naya. Kambali kinsi naya. Kwa sure na bura powder. Kwa sure na nzubi iwe na bura powder. Ike na zani kwa sure no nzudi ya bura powder. Yeye ba de lukwe iwe ya ke ba no powder ka nzubi. Nke kwata waja bia keje lwali ya. Le lukwe di iwe ya ba powder. Ba powder ka ọ na-etesi anyị n'ọzụzụ. Chineke nnale. Okay. Igbo mụlụ nze mmụọ ọzọ. Ụtụtụ ọma nụ. Nke onye chiri nya zelu. Tata bụ special day. Okay, nwa mụtụgodu mic gị. Today is a special day. Although like every other Sundays. Foji bụ special day bụ na afọ nze ebi okwu. Enwe m ndị odogwu nwa odogwu. Bụkwalụ na today bụ birthday of a solid member of my platform, the President General Nzukọ Ndị Igbo South Africa, the President Old Aguata in South Africa, and many more. Biko ya gbapere na nkiri biko ka anyị na-afụ ihu ya anya biko. Biko ayo ka nna ya. Mba, mayo ya gbanye m camera, just hang on, ọ ya gbanye. Ọ ma na ọ ya gbanye. At some point ọ ya gbanye. Ọfịaba m arụ n'ebe a mgbakwuli ya. Asị ụkọkọba mmadụ. O jekwuru mmadụ ibe kọkọ ya. Mayor is one of the person I can always run to any day, anytime. I'm going to go funny more rap here to attend to whatever it is I need. And Mayor, I'm not taking it for granted. I appreciate that. So on that note, Ojina Bokantili na fele. Ewe mojugo. Ewe mojugo moji nkiti. Oji awazi oji ka ọ dị alụ. Enwe munze enwe medo. So on that note, birthday boy. Happy birthday to you, and at the same time, ne oji nji anabata onye ọbụla bịa na this my platform. Tata bụ Sunday. Na oji nji anabata unu. And also for the birthday boy. Mana mma gbajekwu the birthday boy. May you wanine over to you. Manzeli gini ayeje. Dalo. Adanibo dalo rinne. Adanibo. Biko no ụmụnne m oji abịagono. Good morning everybody. Onye ọbụla zerukwe nke ochi n'ụtụtụ a. Biko no abụrụ ntị nka ntị ụnụ nke o ji bụ anya m ka anya ụnụ. Eji m n'aka na onye ọbụla n'ebe a n'uche anyị dị ya. Nwada anyị nọrọ biye, anyị bịara na biye asụgola anyị ọjị, of which anyị agbapụ na ya ọsọ ka anyị mee ihe dị n'ọjị a, maka na ndị Igbo si na ada ekpukpo ọjị okwu. Mana ka o si na dị, before I proceed, ma egosigodo ofu nwanne m n'ebe a, ya bụ ọjị. Agachukwu bunite ọjị enu ka Blue Man food ọjị. Nwanne m Blue Man as usual. Oke nwa nọ ebe a, Alex White nọ ebe a. Mana ka o si na dị, Ruto na oke nwa, eji m oke nwa n'aka mgbe niile. Oke nwa na-anọ ebe a 24/7. Mana Alex White, ịbara ị na-atụ n'ọnwa na-adọkọta afụchara gị, mana ị na-abịazikwa nke ikpeazụ a, daalụ. Ị na-abịa nke ikpeazụ a, mana na-egburu oge. Enwere nzu, nwee edo, nwee ọjị, if I'm not mistaken. Gị na oke nwa mazi onye ya, unu mazi onye ya, onye ya, mana at the end of the day ọ tọkwa ofu onye ka a ya ebunye dị ọjị ka ọ maziere ihe ọ ya eji eme. Mana oke nwa nwanne m, biko permit me to go straight to ihe eri ọba, maka na ihe eri ọba bụ agụrụgụrụ afụ ya, mana a sị na anya furu ugo ya tụrụ ugo na ada afụ ya kwada
nke a ejidete mụrụ ihe eri Ihe ọbata ugo ka ka na anyị na-afụ hapụ ugo eme ihe dị kwada n'ọjị. gawa n'ihu my brother gawa n'ihu gawa But n'ihu thank you my very much brother. thank you for the permission. Oke nwa Chukwu gọzie gị nwanne m. Ihe eri ọba ama nne ya nwanne m. Over to you, Ọjị Eze. Ya bụrụkwa n'aka eze ka imeghe dị na dị ọjị nwanne m daalụ.